Nwanne ema na ndị igwe nọ na Igbo nọzi ọdụ ka ụdị mmadụ na-abụ chief. Igwe na Igbo nọzi ọdụ ka si no chief nya ordinary thing. Igwe obodo ji dị ebube na mbụ ọkwa na eze na chi obodo. Na Igbo taa igwe bụ just like chief. Nothing is different between Igwe and the chief now. Do you know why? Igwe enwerozi final say na community ọ na-achị na Igbo. Igwe enwerozi ife a na-akpọ final say. Igwe nwere ike isi n'ụdị a ka obodo ekwesị isi dị dịka igwe na-achị obodo. Mba, igwe amamenwuzie igwe amamenwuzie kịta. Ọ gọvanọ ya decide. Is this not abomination? Na mbụ na gọvanọ na-abịa esekpu ana na-ayọ igwe, biko kunu tuele m akwụ, igwe biko kunu melu m nke a. Na mbụ na igwe na-echi gọvanọ echichi maka na gọvanọ mere ọfụma. Ndị be anyị uwe change gokwe, mana taa anyị nọ now bụ gọvanọ na-echizi igwe echichi. Abomination before the gods of our land. Igwe si n'ụdị a ka obodo kwesị isi nwee dị dịka igwe na-achị obodo mali ka obodo si dị, mali ọdịnala mali ntọnala. Gọvanọ asị igwe na ome ụdị a na analia certificate. Ndị be anyị ọkwa na-alụ na-eme na Igbo. Ndị Igbo kwesị ịsa anya bụ asa. Let us separate traditional rulers na governor. Let governors do their job and let the traditional rulers do their job. Otu evil na iji nye gị example. Obi of Onitsha, His Royal Highness. Ịmana governor nwere ike ịnapịa certificate. And that is all. Ịmana ụdị a igwe Nnewi nọ kịta. Ịmana gọvanọ nwere ike itetụla n'ụtụtụ napịa certificate asị na ọ bụrụ ozi igwe. Governor of 4 years. Governor of 4 years or 8 years. I'm not trying to bring governors down like, but ndị be anyị ka anyị gwa na nwaanyị eziokwu. Ọ dịrọ nkwesị, and this is abomination. We must say it. Ndị be anyị ga-ekwu ife bụ alụ bụ alụ. Kedu ka gọvanọ ga-eji certificate na-threaten ndị igwe? Igwe vuzi ife ọjọọ, igwe amakwu na ife abụ ife ọjọọ. Igwe vuzi ife dị ngana, igwe amakwu na ife abụ ife dị njọ maka okwu gọvanọ na certificate. We must separate governor from traditional rulers. Ndị Igbo must wake up. Ndị Igbo, we must wake up. Ndị Igbo, we must wake up. We must separate them. Let governors play their rules and let the traditional rulers play their rules. Before governor abịa, enweghị igwe na-eche obodo. Enwere ozi ife dịka igwe na Igbo. Igwe bụ just a title. Is that how it's supposed to be? Is that how it's supposed to be? Emekete nwobele nwa enwelu certificate na-threaten igwe obodo chilechi. A traditional ruler with authority, with the power, with all the spiritual ancestors in the community. Ndị Igbo, we must wake up. Anyị ga-ebido tie ọnụ n'okwu a ka ndị gọvanọ lụọ ọlụwa ka ndị igwe lụọ ọlụwa n'ife aba alụ.